Chineke monondeku no mere. You know that no near boy than a tank prayer. I boom you chineke and marry your mamma. Oh, the noble change, Yane. In a the China medical team, efwo in Nigeria. Hi! Well, Babudo, I should why you know about the guy? He never paying. Then it could 2 million. Get medical treatment, the medical team in the China. Shall be a yaka. Kifra, he called the 19. This she's in the Ministry of Health. They deny anything about the medical team in China. Bupa Hoji get welcome airport ba. Namu Drajiki airport. The Bayou is so good there. They will be in quarantine for 14 days. They knew that before they came, and they have undergone tests before they left their country. Nevertheless, they will be in quarantine for 14 days. Nigeria NCDC has gone to see where they are supposed to be in quarantine and will continue to pay. They are free to pay visits there throughout the 14 days. So that one is taken care of. News. Ministry of Health airport team of medical doctors has 2 million naira higher. COVID-19. Ministry of Health she know Nigeria, but the medical doctors from China to help us. We help you for another thing. What is wrong? In fact, the Chinese are doing very well. They all tested negative. As to what they are doing right now, they are busy working with our. While they are busy working with our solution centers, they are, putting together and setting up the equipment they brought. They are helping our doctors in, capacity building, especially in the prevention centers. But like we said at the beginning, none of the Chinese doctors will be treating any patient in Nigeria. I get in the news. Ministry of Health, Shirai. Nanda Chinko, ga quarantine herself for 14 days. How we can settle it? I keep a question and he said, I should have settled the cow. Nihana, a set the equipment to Hajivia. The Hajira Yeka. I keep a power as she and I should not have a war in an isolation center. No, how can I show? Okay. I give up my and get what I call about it because the winter of Yari had resist it. Nano's dead there, but go now, I get 200. What the hell is the sheer? Do you anything about China doctors? When I am Muyama, Mundigeroka, Ma honeymoon, Makoka Habe, or Baby in you. The Ministry of Health is not our host, and I think they are on the company visa. So I'm very happy if you don't ask me about where they are, because they're not really guests in that sense. But we've been able to learn some things from them that we have to learn from their experience in there. But federal government, we get for the China to help us fight the coronavirus. Called 9-1. When these people came into a country, 250 something cases and 6 deaths. Even as we speak now, almost 6,000 cases and 171 deaths. The thing is Nama kickbill. Yet I get 2 million. But the chinko buy. Now we team of medical doctors.
eri onye abaghị na asị ha agba agba na ha agbaghachita chọwakwa ha ebe ha pịa chọwakwa ụmụ ibe ọkwa na asị na ndị PDP ahịawa ekumkpu chi jekwe jee chọwakwa na ihe ojii mgbe chi ka dị maka na nsogbu dịkwa asị na madam asị na ndị medical team si China bịa be anyị hụ asị na ha hụ anyị ga-abụ nọzi agba ekperechi chichọwakwa ha ebe ha nọ maka na ụmụ ha mara ihe ha na-apụrụ ọtụwa chichọwakwa ha ebe ha nọ bụ nke m maka sọ ụmụ ha onye ma ihe ha na-apụrụ ọtụ ụmụ eme ebe ha nọ na-ekudeti na rise exponentially kwa bụ ndị oyibo ji asị exponentially anyị tukwuru kụọ aka na nchi ihe mmadụ bụ na ọkwa ihuru oken ọ na-eshi ishi oken wuhuru I smell a rat ọ na-eshi nkwa na ndị be anyị ama amụta ihe ma na nsogbu adị asị na egbochigba otu ọmụrụ eko ma ndị be anyị na-amụ ha eko PPE anyị ahụ ngwa egwu anyị ahụ ndị na-ete anyị ahụ onye na-akụ ya bụ anyị ahụ mmanụ kọdụ na-egbu mmadụ mana enwedị this is scary ihe mmadụ bụ na n'aka Chineke bụkwa ihe anyị nọ mana ka ha ebe ha pịa n'ekpere chi chekwa ndị Fulani na ọ bụ uru ka anyị nidere ha na chọwakwa na ndị herdsmen ha onye ọbụla yi n'ekpere ndị China kpọta ha netekwe na ha bụ team of medical doctor ha dọtara foto anyị ga-identify ka ha niile by her word asị na ha ewuo n'obe anyị Naijiria mgbe anyị aka bụ ọcha nke onye dị ikpere omisuo chi chọwakwa na ọ bụ ndị China ha bụ ndị blacks mgbe eji bido okwu echewa ha ga-achọtacha anụ nke na-egute mbụ na gere Ministry of Health shie njekwe na ebe ndị China medical one ọsị na ha na ya jiwakwa ministry ha na ya amaghọ dị aware about na ọ bụ ha dutere ha na Nigeria nsogbu dịkwa